na-amazi ka ị ka na-efe efe mana chi ya nọnyelụkwara ya o maka na mgbe ahụ ka m chekwalụ na ọkara ịda n'ala mana o jezi nnọọ jee danyezie nnọọ nwee ihe a na-akpọ ịdanye n'ihe dịka enu akwa wee daa otu a ka o si wee dagide wee dalụọ anyị mgbe ọ dalụrụ anyị ọ nọrọ ebe a wee na-efe onwe ya n'isi wee na-asị n'ezie n'ihe magomago ka ọ sụrụ ya na n'ihe magomago mepụtara ya nnọọ ọkwa ọ bụrụ nọọ ife o ji nnọọ nwayọ gba nnọọ nkịtị kama o jechee ya bụ ije ọ natazi ọkọbazialụ ndị enyi ya anụmanụ ndị ọzọ na-ekwe ka o si wee je mana maka na ọ chọrọ ime nganga ọkwa ka o ji wee dalụ anyị ka ife a melụ ndị nnụnụ chịbara ya ọchị ndị nke na-akpọkwanye ya afa mgbe ọ nọ n'eluigwe na-efe chịbakwara ya ọchị ụmụ nnụnụ bụ ndị enyi ya wepụta wee sị ya nakwa arụ dị ya mma nakwa onwere ife mere ya sị ya na onwere ife mere ya na ọjọọ na arụ na-egbu ya wee sie oke ebe a wee ebe izizi mbe nwere experience ọ kara iji wee dalụ anyị adị m sure na ịmụtara ihe obi m gwara m ịmụtara ihe gwa m ihe ndị ọzọ ịmụta maka na mụ nwa ife mmụtakwa bụ na emezina nganga o nwere ihe ị nwere ihe ịchọ ka ụwa niile malụ ị na-eme ife ọbụla na-eme ya n'aka gị ndewo ka ọ dị n'ụbọchị ọzọ